Ndị otu Nigerian Institute of Building ngalaba nke Anambra State ewetiga aga ka ha na ABS jikọ aka ọnụ iji wee wulite obodo a. Ndị otu a mee ka amata nke a n'oge ha kpọtụrụ Managing Director Anambra Broadcasting Service Sachido Obidegwu. Emmanuel Chigbata nọ ebe ahụ ma wetara anyị ozi a ka anyị sonyere Emmanuel. Dịka otu ahụ siri kọwaa bụ nke onye isi ya bụ Maazị Kingsley Nweke kọwara na ya bụ otu na-afụ mkpa ndị mgbasa ozi na-egbo ọkachasị n'ịgbasa ozi nyegara ha bụ ndị na-arụpụta ụlọ ma too ABS maka agbammbọ ha na mmemme ha. Dịka o siri kọwaa na ya bụ njikọrịta aka ga-enye aka ịfụ na ọnọdụ ha ga-abụ nke a ga-akwagote ma kwupụta ebumnobi ya ịfụ na ndị Adigboroja bụ nke emebilara. Na nzaghachi ka Sachido kọwapụtara mkpa ndị na-arụ ụlọ bara n'obodo ma kwue na ABS na otu ahụ ga-ejikọrịta aka ọnụ wee na-agbasa ozi nke dịrị ha ma yọọ ha ka ha chọpụta ụzọ ha ga-esi wee mebila Adigboroja n'ọrụ ha. Site n'ọka Emmanuel Chigbata maka akụkọ ABS.